Young John, the wicked producer. Beauty mama, you know I like you so. See, yeah, cherish you. I stand for you. I won't lie to you, but I feel like for you. In the night, girl, I'm down for you. I don't need more This world is not my home, I'm just a passing through. Treasures are laid up somewhere beyond the blue. The angels beckon me, heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. I have a loving mother just over in glory land, and I don't expect to stop until I shake her hand. She's waiting now for me in heaven's open door, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not my home, then Lord, what will I do? The angels beckon me from heaven's open door, and I can't feel at home in this world anymore. Just over in glory land we'll live eternally. The saints on every hand are shouting victory. Their songs of sweetest praise drift back from heaven's shore, and I can't feel at home in this world anymore. Oh Lord, you know I have no friend like you. If heaven's not
onye nwere ibe chi wee jikọta onwe gị wee mara na ọrụ bụ ihe onye ọbụla na-amaghị mgbe ọ bụ chi wee anyị na-asị na-emeka mmadụ ezinụlọ Aminko ọnwa mụrụ ka esi agba nwa kwadoro ka oche gba mbọ dịka ibi esi agba mbọ nwa pụrụ ọnụ ka oche mpepe ahụ ya nkịta adụ n'ụwa etu anyị dị ebe a nwantịtị oge aka akụkọ na anyị na Nnaemeka anọs ya mere chịkọnọta onwe gị ebe ọbụla ị nọ cheki eluigwe onwe gị ahịa mụ na gị bịara taa kedu ihe m na-azụta wee naba ọ bụ nwa ka m na-azụta wee naba ka ọ bụ njọ ka m na-azụta wee naba tụgharịa ya n'obere oge Edite na Grace Osebo anọnyere gị ịdị ngọzi n'eti ikporo niile ọ dịazị ngọzi n'afọ Jesu. Maria dị asọ nne nke Chukwu yọbala anyị bụ ndị nje anyị ọkịta na amanye ọnwụ anyị eme. Ekene Maria Edite na Grace Osebo anọnyere gị ịdị ngọzi n'eti ikporo niile ọ dịazị ngọzi n'afọ Jesu. Maria dị asọ nne nke Ekene Maria Edite na Grace Osebo anọnyere gị ịdị ngọzi n'eti ikporo niile ọ dịazị ngọzi n'afọ Jesu. Ekene Maria Edite ayọ o Chukwu onye sokwu nwa ji ndị a n'ọnwa na ncheta n'ọnwa metara anyị zọpụta anyị na-arịọ ebe anyị na-ere na biko oriri ụlọ nke ewu Maria dị asọ ka anyị nwee ekele si ife dị n'ime ndị asọ nke Jesu Holy Maria Immaculate, the Savior of soul, God as evangelist, Miss Maria Montfort their soul, Leader 186. Oseboa meraye bere.
obi Kristian na mkpụrụ obi niile. Agafọ dị ya ọ bụrụ na agasịa ndị ụmụnna na-esonye ozugbo. Ọ bụrụ na ụmụnna gasịa biko ezinụlọ a na-aga ozugbo. Chibuike kpọọ nwunye na Emeka were aga afụ di ya. Ahịhịa anyị na-ayọ na onye gaa biko anyị ga-ejikọnata onwe anyị ọnụ maka na anyị ma na ọnwụ bụ ihe mmadụ niile na-anaghị akwado. Sọ naanị Chibuike ga-agha akwa n'elu akpati, ndị ọzọ ji akwa ga-aghakwazi akwa na tebụl dịka o si wee kwesị. Biko ọ bụrụ na anyị banye anyị esi nke ọzọ pụta ozugbo, anyị agaghị egbu oge. Anyị na-abanye anya na-apụta, anyị na-abanye anya na-apụta. Biko ndị ụmụnna sonye n'aka ozugbo soro na-abanye. Ndị ụmụnna ọ bụrụ na ndị ụmụnna gasịa, ndị nna ochie dịka ndị ụmụagụ ajọghị ya ozugbo. Ma ọ bụrụ na ndị ụmụnna gasịa, ndị ụmụagụ a na-esonye, ndị okpochi a na-esonye. Biko ka anyị jiri nwayọọ, onye na-ebe akwa ị na-ebe akwa icheta na mama nọkwa n'ọya. Ka anyị chịkọnata n'onwe anyị, onye be ya mechinata ọnụ. Ọ bụ ị na-ekwu onye ọbụla anwụ anya n'ihu kịta, etu a ka a ga-esi wee bụrụ na nke gị. Most ma ị bụ onye ilu ya ma ị bụ onye pụtasịrị ya n'anya, etu a si were enene nna Emeka, etu a ka a ga-esi wee. Ị na-aba ị na-apụta, naanị ekpere ka ị ga na-ekpe. Were obi gị so ị na-ekpere. Akwa anyị na-ebe ahụ ya ka ọ ga-ebe. Ọ gaghị ebe, akwa agaghị ebe. Onye jikọta isi ga na-edekọ ndị wetara akwa ga na-edekwa ahụ maka nchefu. Ekwuru m ọ bụrụ na agasịa ndị ụka gasịa, ndị ikpeazụ ga-aga n'ọbụ ndị yut. Ndị ikpeazụ ga-aga n'obodo ndị yut. Ọ bụrụ na ndị yut gasịzie, anyị dị sure na mmadụ niile agatago, anyị enye nnukwu ụkọchukwu anyị nwoke na-agachago, maka na anyị na-achọ ka anyị mechizie ya bụ ili wee banye n'ebere ekpere tupu anyị agabazie n'ili ebe anyị ga-anọ si nwanne anyị nwoke ka ọ laa nke ọma. Bịakwutenụ m unu niile ndị na-adọgbu onwe unu n'ọrụ na ndị eburu ibu dị arọ. Mụ onwe m ga-enye unu ndụ ma mee ka unu zuru ike. Onye nwe anyị, chetakwa m n'ala eze gị azịza. N'ime okpu mmiri ka m na-akpọku gị, biko sebere ụwa nụrụ arịrịọ m, ka mkpu akwa m ruo oge ntị. Azịza.
Anyị na-ekelekwa ya n'isi nwanne anyị nwoke bụ Kristian, onye ọ masịrị ịkpọrọ anyị wee zukọ ọnụ dịka ndị otu Kristi esi nwanne anyị nwoke na ya jee nke ọma. Ọ bụ ihe mwute ka ọ bụ, mana anyị ma na onye nwe anyị ga-anọnyere anyị bụ ndị na-eru uju, ọ kachasị ndị ezinụlọ, ka amara nke onye nwe anyị ga-anọnyere ha bara ha ụba iji wee die ihe nke anụwa mere. Ọ bụkwazị uche nke Chukwu. Anyị ama ntụli ya kedu ihe mere o ji mee anyị otu a, mana ife anyị na-arịọ ya bụ ka onye anyị amara anyị ga-eji diruo ya, nyekwazi anyị ngọzi, maka na ọ gwara anyị na ihe ọbụla karịrị ndị otu ya ama mme anyị. Ya bụ ka anyị nọgide n'ekpere rịọ onye nwe anyị ka ọ bịa nọnyere anyị, ka ọ bịa nyeretụkwa nwanne anyị nwoke na ekpere anyị ga-ekpe n'ụtụtụ a, ka ọ bụrụ na o nwere ga-egbochi nwanne anyị nwoke bata n'ala eze eluigwe, ka o mere ya ebere ma nabata ya n'ala eze ya. Ekpere ime obi. Site n'echiche okwu n'omume kwesịrị ya bụ eziokwu kwesịrị na nkele, site na mmehie, site na mmehie, site na mmehie nkịtasị aka nje ya ụmụara dị ngozi ejima ihe ọma ha ga-eso n'ime. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị ma duru anyị na ndụ ebe ebe. Ihe ọ ga-ewetara n'akwụkwọ amamihe. Mkpụrụ obi ndị ezi omume dị n'aka Chineke. O nweghị ahụhụ ọbụla ga-emetụ ha. N'anya ndị nzuzu, ha dị ka ndị nwụrụ anwụ. Ngafe nke ha dị ka ahụhụ n'onwe ya. Nhapụ ha hapụrụ anyị dị ka ịla n'iyi, mana ha nọ n'udo. N'ezie, abịa n'anya mmadụ, ha tara ahụhụ, ma olileanya ha jupụtara n'uju nke anwụ anwụ. A tara ha obere ahụhụ, ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya anwalele ha, were chọpụta na ha tosiri ibinyere ya. Ọ nụchaala ha dịka esi anụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka àjà nsure ọkụ. Mgbe oge nleta ha bịara, ha ga-achawapụta ka ìhè, dịka iberibe ọkụ si adapụta n'obe ọkụ. Ha ga-achị mba niile na mmadụ niile. Dị nwenụ ga-abụ eze ha ebighị ebi. Ndị ahụ chekwubere na ya ga-aghọta eziokwu. Ndị kwudosiri ike ga-ebinyere ya n'ịhụnanya. N'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọ họrọ, ọ na-echekwa ndị nke ya niile. Okwu nke osekwu ụwa. Gwa ụmụnne m nwoke ka anyị kee ihe anyị nwetara